Igbo mmanụ, Igbo mụọnụ, zụọnụ, kachanụ. Igbo anyị ekene unu site na ngalaba mahadum, nkọlọ mahadum. Igbo mụọnụ, zụọnụ, kachanụ. Ekene si na nkọlọ mahadum Wisdom University wee na-abịala unu n'ụtụtụ. Tata abịa eke n'ọnwa Roman Catholic calendar. Tata bụ 2/17/2026. Chetakwa na nkọlọ mahadum na anyị na-agwa unu ka unu were akọ na uche unu eji wee kee unu. Chukwu okike abịa ma ji wee kee wee na-atụne ihe niile ị na-abụ na nke ị na-anụ na ntị gị. Tụlụfu iwe mara ihe ị ga-eme, maka na ibe niile ị na-anụ na ibe ị na-abụ abụchara ka o si wee dụ. Isiokwu anyị taa na anyị mana unu mara na nkọlọ mahadum Wisdom University na ebe anyị na-agbado ọkpa wee na-ezitere unu ozi bụ site na eloshi ya dụrụ Igbo mma, eloshi ya dụrụ Biafra mma, eloshi ya dụrụ ndị Afrịka mma. Ọ bụ ibe ndị ụka anyị na-agbado ọkpa mgbe na mgbe ọbụla anyị na-ewetara unu ozi. Ya bụ anyị wee na-ayọ unu ka nsonyela anyị na anyị nọ live na YouTube, nọrọ na Facebook, nọrọ na Twitter, nọrọ na TikTok. Sonye na anyị na nkụzi nke taa, maka na ọ ga-abala anyị niile ulu ka anyị wee dụ mma, wee dụ ka mba ndị ọzọ. Isiokwu anyị taa bụ ele foreign religion ma Catholic Church si emebi ana Igbo na ana Afrịka. Isiokwu anyị taa bụ ele Catholic Church na other foreign religion enweche na be anyị si emebi ana Igbo. Ọnya bụ isiokwu anyị tata. And tụlụfụ anyị gaba n'iru, anyị eme ka unu mara na the Catholic Church bụ ụka izizi ndị ọcha fọmụrụ. Ọnya bụ ụka izizi ndị ọcha fọmụ according to the Moody Handbook of Theology. Mgbe Catholic Church bidowo na 590 CE, 590 CE, and the first pope was Pope Gregory I. The Catholic Church began na 590 CE with Pope Gregory I. And this 590 CE do na 6th century. I know na 21st century. So Catholic Church began na officially began 6th century. So it was there wofu 6th century from 21st century. Even a Catholic Church I no go 18th century. That 1,800 years. So I can just know about 2,000 years ago. You got to go? So now even Catholic Church no officially now 1,800 years ago. Now all to go when I ganiru. Men are about 2,000 years ago. Now Mobile officially na 590 CE. So you minus that 21st century, minus 6th century, only 18th century, which is 1,800 years ago. Makana Catholic Church iwu ndu mgbenwele Roman Empire over na wachi wanine for so many years. And onye me na Catholic Church ahụ gbasara n'ụwa niile, ọ gbasara n'ụwa niile, maka baji that Catholic Church wee bata obodo niile, wee ruo na 15th century mgbe Nicholas V nyere ndị Portugal ikike ka ba bịa na West Africa by force, ka ba naba ndị mmadụ anaba n'ike ma gbuwe ndị mmadụ and so on and so forth. So no Catholic Church iwu nnekwute ụka ndị ọcha ji wee bido njem. Of Catholic Church in Akunu Bani never will. Akunu Bani never will. Or Catholic Church
yelie ndị ọcha because ọnya bụ isi sekpụ ntị ọnya bidogodi before ndị ọzọ nwa wee bido ọnya bidogodi wee shiwa jewe na mba ndị ọzọ jee occupy their land jee na their land jee mewe slavery jee due ndị mmadụ n'oru ka a bịa lụwalụwa ọlụ so na Catholic Church ka ji wee bido iwe ndị ahụ wee na-eme tulufu Protestant Church wee bido nke ịma Protestant Church bụ nke ndị Britain and Protestant Church ya bụ nke a na-eku Anglican Church na be anyị o bidori na October 31st 1517 years ago. That was in the 1517 ombo bidolu unu manano na 2026. So mgbe Protestant Church she were kept away from Anglican Church on October 31st 1517 and obidokwe na Germany ka Protestant Church nwa bido ka ebe ji wee bido maka na wado against the Catholic doctrine the Catholic Church kwele ekpe nkebe wado against it wa like ya onya ka wado wee form the Protestant Church ji wee dị iche from Catholic Church. So na mgbe obidolo bụ mgbe onwe ya na-eku German monk Martin Luther published his 95 theses na Germany protesting Catholic doctrines. When nationally the Catholic she Catholic church in Kevin aba like ya wa we keli ke wofte ngalaba nkebe and so nkebe bido na 1517 so when e minus so 2026 from 1517 even a Protestant church in kind of Anglican Church no bido na 509 years ago. Protestant Church in kind of Anglican Church bidolu 509 years ago. Kodo nu anya. No Catholic Church, you the major church, the first church in Dutch for a long time. Booze away, Piava Akonobani never went no water. All Catholic Church, Piala Ndocha, Akonobani never went no water. I talk, I make call clear, Kuno water no nyangwa, Makano nyangwa bidolu. We bido slavery, we bido Shindo Ndocha, the Western Europeans, Bavana, Mbandozo, Je Nava Nava, Je Bueve, they control where their resources, Je enslave where all Catholic Church melie. Or even though Kaicho couldn't water another Kuzu one, another Kuzilan Dubai from an Igbo man standpoint, from a Biafran standpoint, from an African standpoint. Oyena Kuzili na Kuzie from the colonial master's standpoint. Oyena Akuelo Shigana favor the colonial master. Mana na Kolom had Wisdom University. Aina Kuzie Eloe only Igbo Kushi where Elo in Africa Kushi where so na Catholic Church iwuka izizi ndo ọcha bido pialwa akonobani neba nwe tata then ndo Protestant Church we bido nke be shinaba like that ka ndo Catholic si ekpe we bido na 1517 na Germany so nke be negoku 509 years now from this year. Then other Pentecostal churches, mind bido in America, bido na 17th century, bunke boshe, ke ndo kanke America bido, aneku Pentecostal churches, and all can do colonial masters say, bido kwelu uno kanda na America. So ele ka oshi wedo, ka ibe na aga na farm, ka enwele other, so many other branches, na yabo okando ocha. Iwe dumpa, aicho kunu wata, una. Ụka ndị ọcha bịa na Igbo about 200 years ago. Just 200 years ago ka ọ bịata na Igbo ka ọ batara Nigeria batara na Igbo 200 years ago. Okay, ka ọ batazila na Igbo nwa na before abata ndị be anyị ebugo ndụ the Igbo race
the African people who ndị enwe n'ụwa. In fact, human beings si n'Africa wee bido before wee gbasazia n'ụwa ndị ọzọ niile. So before ka ndụ ebido na ndụ nna nna anyị ba bunu ndụ ancestors anyị bunu n'Africa na-emeni na-ebunu ndụwa ka ba si ebu ndụwa na-ekpeli ihe ọbụla ba na-ekpeli na-eje ka ba si eje before ndị ọcha wee palụ ụka nke wee bịa 200 years ago. And since anyị bịala anwụ anyị abịgo ka ba si aka ya bụ ụka ba na-echi ụmụ nwoke anyị fada. Ụmụ nwoke anyị ba na-echi fada ma bishop ma sisters. Anara anụ di ma ọnụọ nwaanyị anara ba amụta nwa ma ndị ba na-echi ma monks anara ba amụta nwa anara ba anụ nwaanyị. Ya nata ọkwara ndị bishops so na ndị reverend fathers anụrụ nwaanyị enwere experience of marriage, enwere experience of bringing up children. Ndụ be anyị n'ụlọ nwaanyị chi ụmụazị na-ejekwu ka ba kpalịba alụ ka ba shi ebu onwe ebe a ka o shi wee daba na reverend father anụrụ nwaanyị amụtara nwa amara challenges nwoke na-enwe na family na anụ nwaanyị na na-azụ ụmụazị onwerie n'ọnya ka gụ na onweghị n'ụlọ nwaanyị chi ụmụazị ga-ejekwue ka ọ kpalị ya alụ ele isi ya ebu weti nwunye gị na ụmụazị. Ọ dabara anyị nọ na nkọlọ mahadum akọwa na ọ dabara. O so na ụwọdụ ihe ndị ụka na-eme na be anyị baji emebi be anyị maka ọkwụsịrị ndụ like that. Ka reverend father na bishop anụrụ nwaanyị ịmụtara nwa i nwere experience of marriage ka o shi ya bụrụ ya na-akpala onye n'ụlọ nwaanyị mụta nwa alụ duka elu oshiga na-achịkwa ndị bie. Ụmụ iwe ka anyị si ka anyị wetelu nke anyị kọwalụ unu and ya nata ihe ọ bụ na usoro anyị si ebu omenala anyị na-eme abịa weta nkebe tie enwe nkebe iche duka nnụ nwaanyị marriage. Ọ bụ na onye Igbo nụcha nwaanyị duka anyị si anụ egbu ọkụkọ onye ụwa duka anyị si egbu duka ndị be anyị si anụ nwaanyị a na-emekwa anya na onye Igbo anwụ ga-edukwe nwunye jekwe n'ụlọ ụka wee jekwe gbaakwa akwụkwọ. Ọ bụrụ duplication mana onye n'ụlọ nwaanyị duka anyị si anụ nwaanyị gbuo ọkụkọ onye ụwa dolu family na-abụ na anụ nwaanyị duka anyị si anụ nwaanyị. Onye anwa anụchago nwaanyị o nwere ibe ọsọ kwesịrị mme mana ọ bụrụ na ọ na-eje ụka a ga-enebe anya na ọ ga-abịakwata n'ụlọ ụka wee bịa mee nke a na-eku wedding na wee gbaa akwụkwọ n'ụlọ ụka which is a duplication maka na omenala ndị ọcha ndị be anyị na-eme ịbịa n'obodo ndị ọcha ka ba si anụ nwaanyị n'usoro ụlọ ụka ba ọ na-abụba nụcha la na-eme omenala Igbo na ya la na-eme omenala Igbo ya says no anụ ọwa ka ba si anụ nwaanyị na bebe bụ ndị ọcha. Ọ bụrụ na onye abanụ ka ba si anụ ba anụgo n'ọrụ omume ibe a nke a na-eme omume ibe a nke a na-eme olesi ma je ezukwe court marriage which is also part of their culture. Court marriage adịrọ na Igbo culture. Iwe dị n'Igbo culture egbukwela ọkụkọ onye ụwa the two family omekwala agree egbu ọkụkọ onye ụwa n'iru onye ọbụla egburu na ọkụkọ onye ụwa anwụ anụchago nwaanyị. Mana ndị ụka ndị ọcha ga na-eme onye Igbo igbucha ọkụkọ onye ụwa mechie omenala ka anyị si eme ị ga nata bịa wesigariwe ego and time mekwete that church wedding and church wedding enwere ibe ọ na-contribute na marriage. Onwere ibe ọ na-contribute. Foto a ngụ na nwunye gị sechele unu ji wee yichele white ma yiche suit ma kpuchiele ibe a na-ekpu yichele ibe ọbụla oyi na ụlọ ụka wee mechie nyawu wedding
foto ahụ na hangicha na wall na be ndị anwụ di na nwunye anwụ a na-anụ ọgụ, di na nwunye anwụ a na-akọ ọnụ, di na nwunye anwụ a na-enwe nsogbu ka nsogbu. So nwere ibe church wedding na contribute to marriage. Nwere ibe na contribute to marriage. It is just waste time ndụ be anyị and duplication of our culture. Ndị ụka ndị ọcha bịa wana eduplicate ele anyị si ebu ndụ anyị, ele anyị si ebu ndụ anyị asịba na enwe nkere na anyị eme nkere anyị mechie ka anyị si eme la fọsụọ ndụ be anyị na-eje ụkara kara mekwete ọzọ. All duplication ka ọ dị unnecessary. Ụmụ iwe ka anyị na-ekwu na mmebi be anyị ka ọrụ anara ga-akwụsị ya. Ị bịa ebe a na-abịa ka nga ọjị, o kwesịrị na onye Igbo gọchaa ọjị o tie Jizọs na ya? No. Ịgọchaa ọjị isi n'aba Chukwu okike abịama, ọ n'aba eluigwe na ana, ma ọ n'aba nna ụwa elisi ya ebu ọjị. Yara agọcha ọjị elu Igbo si aga ọjị, ibu onye with in Jesus name or in the name of Jesus or adra up. Ọ bụ ikpe ekpele site na akwụkwọ Baịbụl Katọlik unu ụka unu, ikpe ekpele site na aba Jesus Christ, the end there with Jesus Christ. Ọ make sense. Mana nke nwa afọ Igbo ihe akwụkwọ ndị eze anyị, ndị na-eme na bawe eze anyị mgbe ụwọdụ agọcha awa ọjị la end there with in Jesus name. O kwesịrị ndụ n'ọrụ. All duplication of culture and creating confusion. Ịgọcha ọjị na ana Igbo, the end there with in the name of Chukwu okike abịama, in the name of Anaizo de Loba, in the name of Ndweru na Ndegede. O nwere ka esi ekwuchie ya na-etie Jizọs na ya. I kwesịrị ntie Jizọs na ya. Itie Jizọs na ya ọ bụrụ ngakọ, ọ bụrụ confusion, ọ bụrụ duplication. Ọ bụ ikpe ekpere Bible the end there with Jesus. Ọ daba. So all this type of duplications ka isi ka wetelu ntata na o so na iwe ndị ụka ji emebi Elaisi ebu ndụ na be anyị. That is our culture. Ndị ụka na-emebie. Anyị chenela aka concentrate na their biblical belief. Iwe ọbụla ndị ọcha gwalaba, the colonial masters gwalaba, according to the Bible, ma nke banyere somewhere else. Now I concentrate on that than na-eme nkebe na-abatakwa na nke ele anyị si ebu ndụ anyị before ndị ọcha, ndị colonial masters mechela anyị ibe, mere slavery, colonize anyị, tie anyị n'ọnọdụ anyị nọ tata gwalaba. Na-esochi nkebe ike, aga na-eso nkebe na-ewetakwa na-abatakwa na omenala ọdịnala ndị Igbo. Ọnya ka nkụzi tata ji wee fụọ iche maka na anyị akọwala unu ya mgba. Ibe ọzọ bụ na nni ozu, iwe dịka na nni ozu n'Igbo culture, like na anyị na onwe anyị na culture nke anyị. Ọ bụrụ na di nwaanyị nwụrụ, nwaanyị anara atụghalị die aja n'ini. Nwaanyị anara atụghalị die aja n'ini. Ihe ewu omenala anyị dute gboo ole esi emie na omenala anyị ekwetere na nwaanyị ga-atụghalị die aja n'ini. Mana ịbịa aba na ọkọta obodo na be anyị, ndị ụka ndị ọcha, especially Catholic Church, na-asị na nwaanyị ga-atụ aja n'ini die ma die nwụrụ. O kwesịrị ndụ n'ọrụ. Kedu ibu njiga harafu
iwe ndị ọcha gwara unu na Baịbụl na iwe ndị ọzọ na-agwa unu bịara etinye aka na ele anyị si eme iwe anyị bifo ndị ọcha wee bịa. Ọnya ka anyị aghọtara andọya ka anyị chi wee chọ ka anyị mee nkụzi ka ndị be anyị wee ucheredo na iwe a na-eme na o kwesịrị na nwaanyị ekwesịrị ntụal aja n'ini die ma ekpochiwe die na ana ma die nwụrụ n'ọnya bụ omenala anyị, ọnya bụ ọdịnala anyị, ọ ka anyị si eme na ndị Katọlik chọọchị na ndị ụka ndị ọcha aghara aga na-abịa na fọs na nwaanyị ga-atụgharịrị aja na ọ bụ na nwaanyị atụghara aja na aghara abịa. Anyị agwụkwukwu many times ọ bụ na nwaanyị atụghara aja na unu aghara abịa, unu abịa na onye nwụrụ anwụ abịa anwụgo, ọ bụrụ unu bịa onye nwe unu etete. So ụmụ agwa ndị ụka na-akpa na be anyị kwesịrị nkwụsị tata nketa nke echi. Ibe ọzọ ndị ụka na-etinyekwa anya na ya gbasara mkpu alụ. Ụmụrụ onye ya wee mee iwe n'obodo asịa na ọ ga-eme iwe duele wee kpụọ alụ, mana ndị ụka na-abata na ya si ka akpụọ alụ na ele ndị ụka si akpụ alụ ka esi wee ya enwe ele ndị ụka si akpụ alụ, mana obodo enwego ka esi akpụ alụ already, and obodo enwego ka esi akpụ alụ ọnụnwa before ụka wee bata. Ụka abatala 200 years ago, and alụ a na-akpụ otego ancestors anyị pụwara alụ. Ụwa anụnwa anyị nọ na ya adugo for 3.5 to 4.5 billion years, and ndị Igbo ekele ndị Igbo ka ụwa anụnwa bido. Ancestors anyị have been living for 3.5 to 4.5 billion years na-ebu ndụwa ka bashi ebu ndụwa na-akpụ alụ oke bashi akpụ ya. Ka o si wee bụsị alụwa ndị ụka batara nke nyaa 200 years ago ka a ga-abịazi sikwa na ọ nwere ka bashi akpụ alụ nkebe na onwe onye chọọ mkpụ alụ na a ga-abịa kpụ ya na nke ụka. Iwu gị ọ iwe ndị ụka anyị na-ekwu na ọ dụrọ mma na ndị ụka na-emebibe anyị, a na-ekreti duplicate culture and division. A na-ewute divide ndị be anyị, mana division dị n'ụka ndị ọcha karịrị akarị. Ọnya ka ndị Protestant church ji wee si na wee kwetere na doctrine ndị Catholic church wee si na ya wee fụta, ma ndị Protestant ma ndị nke America Pentecostal ma so many other branches enwere. Ndukwe ndị ekweghị du na ụka ndị ọcha karịrị akarị. Ibe ndị ụka ndị ọcha wetara anyị na be anyị bụ nkewe na nkewe na nkewe na nkewe, ka ibe a na-ekeweli ọdịnala na omenala anyị. Kedu ụlọ ọ baala na ba na-eweta nkewe? Obodo nwee ka si eme ire iwu ka ndị ụka bịara, especially ndị fada abịa basi na nwee ka si akpụ alụ nkebe na onye ahụ ga-abịa na akpụ alụ nke ndị ụka. Kedu nke bụ alụ nke ndị ụka? Ma obodo nwee ka si akpụ alụ bifo ụka wee bịa. So ọ ibe ndị ụka anyị si ka anyị kọwalụ unu na ndị ụka ndị ọcha especially Catholic Church na-akpakwa aghala dị iche na ana Igbo. Ana m akpa aja aghala and ụmụ aghala anwụ kwesịrị nkwụsị. Na ike ọzọ na-akpakọta aghala bụ na nchi ọzọ. Ịbịa na nchi ọzọ ọzọ ndị be anyị chibie fọ kiridim tego echibela ọzọ na ana Igbo asị na enwere ọzọ ụka. Kedu nke bụ ọzọ ụka? Anyị enwe ọzọ ụka nwe ọzọ omenala. Eche m na onwe onye na-eji ụka chọọ nchi ọzọ ụdị na nsụọ ụka ya afọ ụka ụfọrịn. Ụka nke unu na eje ụfọrịn ọ ibe ndị ọcha wetara, adị ndị ọcha ewetara ka ọ dịla anyị mma. Ịdị na nsụọ ya si na ụka na ịyazi ejie na ịchọzi nchi ọzọ bata na omenala na ọdịnala n'elu Igbo si eme ire. Ọnya ga-aba aka nri ọ gaghị ekwesị na anyị enwe ọzọ nke omenala nke ọdịnala nwe ọzọ ụka iche. That is another unnecessary duplication and division and confusion ndị ụka na-eweta na community anyị dị iche iche.
ụmụ iwe ndo ka isi ka kọwalụ ntata na nkọlọ mahadum Wisdom University. And also anyị na-awụkwu ndị ụka ka wa na-abata ka ebe a na-eti mmọnwụ obodo. Ewu Reverend Fada ka o yi akwa white ya bịa solu ndị ogene na-agba egwu. Kedu ihe na-achọ ịka a na-eti mmọnwụ obodo? Ọ bụ na ịchọ m ti mmọnwụ obodo, ifu awụ Reverend Fada gị solu ndị obodo tire na mmọnwụ. Ibe ọbụla nwere ka esi eme ya. Mgbe ọbụla mgbe ụfọdụ ewu ndị Reverend Fada kaba bịa na-akụ ogene mmọnwụ. Reverend Fada na-akụ ogene mmọnwụ. Kedu ihe na-akụrụ ogene mmọnwụ? Ịgba na ogene nwa na mmọnwụ sie n'azụ. Ana mmọnwụ nwa bụ ọdịnala na omenala ndị Igbo. Kedu ibu na-abatala na ya? Ọ chakwa na ịba ọnya ka anyị ji wee sị ka anyị welie wee mee nkụzi tata ka uche ndị be anyị dị n'ibe na-aga na ibe ahụ na-aga na ọma ga-akwa cha na anyị che na nkọlọ mahadum Wisdom University na ndị be anyị ụmụ nwanne anyị na-eso ụzọ ụka ndị ọcha wetara ma Catholic Church ma Protestant Church ma Pentecostal Church ma Assembly Church ma whatever ma Deeper Life, whatever they are calling them. You know, there were so many of them, more than 50 different denominations. No can do na buying more than 50. Ela what do 50? Kalashi we divide the share families, divide the share one, divide the share community, divide the share towns, divide the share states. So many divisions. Obozi nke a na-ekwu na ndị ụka ndị ọcha na-achịrị ndị be anyị achị na ike dị na Bible and ike dị na Jesus. Ọkwa n'iru anyị ebe a ka a na-ekwu na a na-enwe Christian genocide. Kedu ihe eji enwe Christian genocide ma ọ bụ na ike dị na Bible dị na Jesus? Ọ ga-anọzialị ndị Fulani terrorists enwere ebe pasta pee egbe abịa na agbagbu ndị na-eso ụzọ to the point na enwe Christian genocide now. So enwere any power in the Bible or Jesus? Kedu ibe ya ji ga nọ na-achịrị ndị be anyị achị na enwe power there, na enwe power there? Enwekwa any power there? Even upgrading ije research ya history, you will see that the Catholic Church herself have been fighting wars for so many years. They don't depend on the Bible or Jesus. They fight physically with weapons from Europe and down to Africa. What do we conquer in Africa? They are fighting wars physically. And so, why can't our people understand? No nwere ka ike si wee do na Bible na Jesus. N'ihe eji iwe onye nke ọzọ ji wee nwee ike wee defend yourself. Na ọ bụ na ijiri iwe onye nke ọzọ ji pale Bible ọ ga-egbu n'ugwu na. Enwego so many Reverend Fathers chichu ụka abata na ọ na-eji ụka pa Bible kidnap gbuo today na Nigeria. Many of them Bible is saved away. Jesus is saved away. So kedu ibu na achịrị ndị be anyị achị na enwe power na Bible and Jesus. And then lastly, because Ashiva na achịrị and because of time, anyị araga deep. Another one, Ashiva ga na achịrị ndị be anyị na enwe heaven outside this earth. Na enwe hell outside this earth. Ọ washikọwụ. Onwere ebe ọzọ outside this earth, ananụ nwa anyị nọdụla ana. Onwere ebe ọzọ enwe heaven or hell. Heaven or hell do n'ụwa anụnwa, ọ dị n'ụwa anụnwa. Nke a na-asị gị enigwe. Ọ bụ na iligolu aeroplane, ọ bụ na ishigo America or Canada or Europe wee na-eje Nigeria. Biko, achọrọ m ka ị gbado anya tie your TV na iwe ahụ na-afta na plane. That iwe a na-enye gị na plane. Look at it. Ka ihe ọ na-agwa gị, ọ gwa gị tailwind minus
42 degrees centigrade. Nenu a plane no. The temperature there, I woke up -1 degree, minus 42 degrees, minus 30 degrees. Very, very cold. Or any human or spiritual life that can survive in mother say in a boss say nigwe. Or what even do ya? Ashika na ashila in the buying. My saying no way hell somewhere do any one. What happened? Maka even I know why on a plane, you on a plane, and they need oxygen in a plane now. And they need oxygen. You may to aeroplane now, waka, or just show you do to name one of the very, very, very cold. And it could never carry. So, although habitable, muddy don't do anything, life does not exist up there. Anything that uses oxygen, life cannot survive up there. More hell. Una amazina this space station ndosha na apagogo n'enu a na-alụ ya na Naika na adaka na-alụ ya tie iwe na achọ tie toilet tie oxygen tie iwe niile na ana here e wee pari ya wee pagogo n'enu ba mazika we sha arafia n'enu ahụ wedo n'enu ahụ mana iwe niile do na that spacecraft na kalolia and the astronauts cannot even come out like that without why you share oxygen. So and when anything like heaven or hell and even mesli we can job when daughter, how many daughter cable over Reverend Father Nabai or bishops on the buying? That's actually he was one actually in the buying, so he wasn't trying heaven. Madine Melegi will matter in on a heaven. Mbob no budu go talk in on a heaven. Mbob no budu winjo in on a hell. No wa. Onye ọbụla na-emele gị iwe ọma who God to you. Onye ọbụla na-emele gị iwe ọjọọ who devil to you. God a na-agwa ndị be anyị God adọrọ ka mmadụ. Ọ na-asịla anyị asị na God dị ka mmadụ. No. Ịchọ onye wu God really ọ mmadụ bụ Chukwu. Human beings evil all that with Chukwu. You will God really ne. You will make it up God. You will make it up now. It may exist on this earth. Or really ne. Mana no wise of the Lord. Moshini ne iwo kuchano ne nyanya oxygen. Ma wune ken mena oshishini ne dondo. So na that God. Ikukwa ine eku. So na that God. So anyway, so many things that many I don't do I do time one when I gagari anyway so many factors. So Chukwu when I guy may present here as person actually like that. Each one with Chukwu is a human being like me and you. Mmadụ with Chukwu or mmadụ with Chukwu. Chukwu and one na Bible does not exist. Also, if I talk, I call Walum this lecture. Who part of the things who can a men are buying like you may be buying when I want to shilling the buying action. And I end this lecture when I do ne who can do a Catholic Church. Can I concentrate here na their Catholic doctrine? Imaliba ndocha de lun na Bible nonya kunu kwete nia una na emi no ka unu we dey no ka unu una bese na community be na etia ka na ibe ndị community na emelo ndị bayi na emelo onwere ma dele na Bible ma melu no conference
wee na-akọlụ unu ibe unu a na-ekwete na ya ibe na-akọlụ unu mebe nya ya ibe n'ụlọ ụka unu anaghị na-abịa na-eti aka n'ibe a na-eme n'obodo maka na ọ nghasa obodo on create division and creating confusion n'ibe anyị na-eme n'obodo. Ọ ibe ndị ka anyị si ka anyị wetala unu tata na ọ dị very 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 important maka na ụka ndị ọcha especially Catholic Church ba na-emebi be anyị anyị wee kọọlụ unu mgbe ụka ndị ọcha ji wee bido. O bidoro officially na 590 CE, which is in the 6th century according to the Moody Handbook of Theology. So ọ bụ na ịma nọọsụ 21st century anyị nọ na ya now minus 6th century. So ụka ndị ọcha Catholic Church, which is the main church ndị ọcha fọmụ nyebe akụnụba niile ba nwee taa. Akụnụba niile ndị ọcha nwee taa ọ Catholic Church nyere benye maka no the decree Pope make in the 15th century wee si ndị ọcha jebe n'obodo ndị ọzọ jee gbuewe na anaba take away into slavery. Onya mere na ndị ọcha conquer so many places wee participate here in wee mere this slavery, this slave trade they made for so many years wee duru ndị mmadụ ebe na-alụlụ ọlụ na bebe. Onya mere vadorich ma na-ele ndị mmadụ na-ele mmadụ ibebe ele. Onya mere vadorich ndị mmadụ na-akọlụ ọlụ ndị Afrịka na-akọlụ na-alụ ọlụ dị iche iche. Onya mere vadorich. Oya chọkụ unu ghọta. So n'ụka ahụ adụgo ya ka eji achị n'ọdụgo for almost 2000 years ago. Mana ịgbakọ anya mma is 1800 years ago ka ụka ahụ bidoro. The Catholic Church. And Catholic Church ụka eji anụ ọgụ. One go so many wars. Go and do your research. A na-anụ ọgụ with egbe. Ọ bụrụ with the Bible of Jesus with egbe. And they fought so many wars. What wars were fighting? Last for 100 years, 80 years, 30 years war. Long wars. Kokoton by Amaro Kavaneje. Due to when we time to do research and Malinke Bezoku. You got to go. So I know why name me. I can't do Sky na Kualun. Even Akualun Ezoku. And then the Protestant Church in Kaineku, Anglican Church, Obido on October 31st. 1517, 1517, Obido. And Obido na Germany. You know? So 2026 minus 1517, 509 years. 509 years ka Protestant Church, Anglican Church, Bido. And then Pentecostal and Dozo, Bido from America. Bido na 17th century. But 17th century koka bido che ukadi now. Then also which is in Kevema Island, everywhere, a lot of division of that same church. You got to go. And Obian Africa just 200 years ago. Oluta just 200 years ago. On the buy ne push ojwe do call the popular. Mana mala ne Catholic Church the way do konya with the most practiced religion in the world with that na. Because of colonialism, because of conquest, because of even the Roman Empire, that's power. Pope Nicholas V, Portugal, and other European nations like Spain, Portugal, Italy, Belgium, Britain, France, Germany. On that, where they Kavana introduce that their religion to Obudonina Valley. But when you put in their religion, we introduce their religion there. I even look at it. You get so it does have an Igbo. I will anechi father, anechi bishops, anechi reverend sisters, nechi my monks. Ndu ni na na anu wanya. Anara anu wanya. So obu na ba nro wanya. Na amuta nwa. Ọ bụ na ọchịsoro usoro ahụ na-anụghị nwaanyị na-amụta nwa kelele ụwa si ya aga na aga n'iru kele si ga na-amụta ụmụasị ga na-anọchi ịbụrụ na ọdụrọ possible. And then
anyị wee na-ekwu abịazịa ibe reverend father na bishop amụrụ nwa anụrụ nwaanyị ọ mụtara nwa ọ mara challenges of marriage abịazịa gụ na onweghị mụtara nwa nụọ nwaanyị mụta nwa ma ị na-agabiga na manage your family ibesi ya bụrụ ka ị na-ejekwu ka na-akpala gị alụ how to manage your family take isi weche na ga-akpala gị ezigbo taa nwee the experience nwee ebe amala about it ọ dụrụ m onye ọbụla na-eme encourage na-akpa aghala n'ala Igbo ibe ọzọ ndị ụka ndị ọcha na-akpa aghala bụ na marriage Igbo nwere ka si anụ nwaanyị na be anyị a na-eke ọkụkọ onye ụwa egburela ọkụkọ onye ụwa anụchago nwaanyị nke ị na-eje emezi ka ije mee church wedding is a waste of money and time. And that church wedding unu mechegodie o nwere iwe na contribute na marriage. Ogbochiri nwunye gị nkwa gị, ogbochiri nwunye gị nnusa gị ọgụ, ogbochiri nwere iwe ọbụla ọ ga-eme gị ka edo better to improve your marriage. No, it's just wasting of resources, duplication of things. I wee na-ajụ ọ na-abụ onye ọcha nụcha nwaanyị ọ na-abịa eme omenala ndị Igbo iwere na ọdabara. Now iwe ọzọ ndị ụka ndị ọcha na-eti aka na ya na nwa ọjị. Na nwa ọjị o kwesịrị na onye na-eje ụka ndị ọcha wee ite ọjị gọchaa ọjị n'aba Jizọs na ebe o end there with Jesus. Ikuche ndị apostles unu kuche ndị niile ihe ekwu n'ụlọ ụka maka ọ ndị nke ị na-efolo. Ị na-efolo our ancestors. Ikuche ebe kuche pope kuche ndị ọzọ end there with Jesus. Onwe shape. Na ọ bụrụ na ịgọcha ọjị na ọnụ Igbo gọchala ancestors anyị ọjị kuche obuna na kuche ebe ọzọ end there with Jesus. It doesn't adra up ibe anyị adra up. Why can I say I call alone? Couldn't be cause confusion in our communities. It was over na burial. Na burial in my community. One another to die aja nini. Obuna di one the husband nwuru. The wife agara to aja nini mane ekpochie. That's all you learn to buy say me. Man I na ano. No Catholic Church asị na ọ bụ na nwaanyị na-eje ụka ba agara atụale die aja n'ini na ba agara abịa. I wee na-achị unu abịasị na na ọ bụrụ unu bịa onye nwe unu etete. Unu bịa o nwere ife na contribute to the family than waste. Unu abịasị na nwaanyị agara atụale nwoke aja n'idi ma ọ nwụrụ ọnya bụ omenala anyị unu etinyesi n'aka na ya. Ọzọ dịka ibia bụ na ịkpụ alụ ibia ebe a na ịkpụ alụ ndị ụka si na nwere ịkpụ alụ ndị ụka nke na-azị ịkpụ alụ ndị ụka ma ịkpụ alụ omenala dubu adu for many centuries, thousands of years, millions of years ka elesi akpụ alụ n'ala Igbo dị ya. Thousands of years. Oziala ụka bịa 200 years ago ya bịazi si na ba nwere ka esi akpụ nke ndị ụka. Ka asụsụ ahụ si wee doo na ntị. Ụmụ iwe bụ confusion and division of our people. Ọzọ dịka ibia bụ ọzọ title. Ọzọ a na-echi. Asị na enwere ọzọ ụka. Nke na-azakwa ọzọ ụka. Ma enwere ole Igbo si echi ọzọ, community ọbụla nwere ka si echi ọzọ. Na-asị na enwere ọzọ ụka, ịchọgbu bịa chi ọzọ ụka. Ụmụ asụsụ ahụ ekwesịrị ka ọ bụrụ ibe na-agbanụ. Ka ebe ndị be anyị ji akwado ụmụ asụsụ ahụ, ụmụ asụsụ lụrụ alụ, ụmụ asụsụ adịrọ mma na ntị. Ụka ndị ọcha ka bịala bọchị. Ụka ndị ọcha ewetali mele anyị ire. Leche ndị be anyị na slavery. Whether we colonize by force, we force over their culture on us for so many years. We that no one is ever do kawa, whenever you men of an afu, we hand you over to Dubai in a suzo. Came by the able the right thing. Because on your this inquisition were about, I be looking at the right thing. Makani, you can't have your labia.
Makana obiara with good intention. Makana na obia for exploitation. And all and yasa. Also the key ebia iwu Reverend Father ka na-agba egwu mmọnwụ na-agba egwu ogene ịma na mmọnwụ na-esi mmọnwụ na-abịa ogene a na-etili mmọnwụ and ịma na mmọnwụ na-afụta kedu ibe Reverend Father ma bishop na-achọ ika obodo na-eti mmọnwụ ka ibe ọ na-achọ na-ewu ọ dị improper o kwesịrị ijepali Baịbụl uje na-agụ n'ụlọ ụka gị kedu ibe na-abịa ebe obodo na-eti mmọnwụ ụmụ ihe aba na-emebu ntige ndụba anya ntige ndụba anya on create confusion akwesịrị nọ na their lane ewu follow ụzọ ndụ ọcha ụka ndụ ọcha ị nọ na-efolo ụzọ ụka ndụ ọcha gị through the Bible edelu unu or through conferences ba na-emelu unu wee na brainwash unu na-agwa unu what to do you follow ibe aba na-agwa gị there. Don't come to the community things. The community na-eme ibe ị nọrịkara akụkụ a na-eti egwu ogene iwu fada afụta kedu ibe na-afụta for so even though plus other things other lies when I shouldn't buy every day na heaven do somewhere na hell do somewhere na enwe Satan nwee hell all those things like ashashiko onwere ebe ọzọ heaven or hell do n'ụwa outside this earth anyị nọ na ya onwere ebe ọzọ dị ibe a na-achị unu enigwe ọsọ enigwe na enwere enigwe somewhere ashikaba na-achịla unu. You will go with plane up there. You will see that it is very, very cold up there. No human life. If you go to jacket, you will still die. One of the jacket you protect and I say Jesus and our people are promoting it. Our own people are now the ones promoting all those lies on our people. Like I say, I call no. No work even in edo heaven do no work in edo happy anytime in on a heaven edo unhappy anytime in on a hell onye obuna mele gi wo ma wuchukwu to you at that time onye obuna mele gi wo jo with Satan all mad wuchukwu all mad with Satan onwere ebe ozo enwe Satan somewhere else all you guys talk I call all very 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 clear. And then I sure koto ashika na sure and not just few I choose na Bible na Jesus na ike dunia ike adro na ya ibi jigama with this Christian genocide and in Nigeria now okoto Reverend Father egbugowe okoto na-eju ka egbugowe ndu pa Bible egbugowe I kidnap gowe Bible is save rowe Jesus is save rowe na-ekwu Jesus terrorists agbagbuowe why okay Jesus terrorists kidnap ya palia si na ya akwa ransom. And I put that ransom more than a before a release your young. So, all like Jesus na Bible with power. Who born the terrorists to come close to you? Talk less of touching you. And when any such power, with such power, I read with this Christian genocide then we're now in our eyes happening in Nigeria. Man, even Dubai, Mara, Duta, Kuziluni, Mana, Bay, that na. This Catholic Church, this church is evil. Uka aya. The Catholic Church and the Protestant Church, Uka aya. Mbe Netherlands will independence. Nyabo budane ku Dutch will independence. Netherlands will Anglican, who Protestant. Spain will Catholic. So the whole Catholic were behind Spain against Dutch, Netherlands. The whole Protestants support Netherlands or Dutch. One logo for 80 years. 80 years. Protestant church and the Catholic Church fighting each other with weapon or with the Bible for 80 years. And Ochakwa and one another 30 years war. 30 years war, so countries in Nendo were Catholic, na countries in Nendo were Protestants, know each other for 30 years. Na Europe, go and do your research. And all the same people like Kanyawoka, Biana buying, Wepalogu Webia,
mgbe a na-achọ partition Africa. One log na South Africa for more than 100 years to conquer South Africa. No nke one na West Africa to conquer West Africa. So ụka ndị owu ụka agha mana amaghịzị m ka ndụ enwe na be anyị ji eche ka ọ bụrụ Baịbụl ọ Jizọs ga-azọba ma ndụ wetara ya bụ ụka na-apa egbe na mma wee na-anụ ya bụ ọgụ. Iwe ndụ ka anyị chọ ka anyị kọwala unu. Anyị wee na-ayọ ndụ na-eso ụka ndị ọcha ka unu concentrate n'ụka ndị ọcha unu na-ekpe, concentrate na rafu na iwe omenala, rafu na iwe gbasara community. Mgbe ọbụla iwe ka gọvanọ na-abịa ma ọsọ ma iwu baka abịa dị ya ka iwe na-abịa dị ya ị kwesịrị concentrate n'ụka gị, even though na anyị ma na mgbe ndị ọcha na-afụ hand over to ndị na-eso ụzọ ndị ahụ na-efulu that Western culture. The governor may be part of it. Makana many of the governors now na-ekpeche those Western foreign religion. Also, even they promote that religion in our land. And so, biko, I chọka ayọ ndị na-ekpe ụka ndị ọcha, especially the Catholic Church, kaba wofu aka n'iwe gbasara ọdịnala na omenala Igbo. Maka na ọ na-aghasa ọ na-ekewa anyị na-eweta confusion na-eme ma anyị enwene one united front anyị ji eme ihe. Biko ayọ ndụ ka anyị ka ayọ and n'ike a ka anyị ewetezi nkụzi taa na njedebe. Biko anyị na-ekene unu ka unu si wee sonyere anyị tata na Nkọlọ Mahadum Wisdom University. Nkọlọ Mahadum Wisdom University nnekwute ụlọ akwụkwọ, nnekwute mahadum ebe anyị nọ wee na-akụziri unu ihe site n'ele onye Igbo, site n'ele onye Biafra, site n'ele onye Afrịka kwesịrị ka o si wee rie ihe wee kọwaa anya. Maka ihe ndị ọzọ a na-akọwala unu, a na-akọwa ya from the colonial master's point of view and all the wrong and all one of the foundations anyị ji wee meghe nnekwu ụlọ akwụkwọ ka anyị wee na-akụziri unu ihe ele o si wee gbasata anyị wee na-ayọ unu ka unu na-abụ ihe ọbụla na-emeni ria from ele o si wee gbasata gị. Maka na culture ọbụla ndụ ọbụla na protect onwebe na protect onwebe ikpughe onwe gị n'ụwa you will be conquered and eliminated. And nke ka anyị ji eweta nkụzi taa na njedebe. Biko ọ bụrụ na ị laikele nkụzi anyị taa, biko tiela anyị aka na ngalaba ịfụnanya, kwuo uche gị and tụsa anya ka olutu ọkọtọ ndụba anyị aka. Deme na isonyela anyị tata ka ọ dịwanụ.